ihe nwoke na eze kwelo believe mana nwaanyị enwekwa ihe ọ na-eme eze ọ na-eme ya emebi esi meluo ya n'isi oya ka nji necha anya sị gị ka ihe a ga-eme mbụ na sụwa ya nne malụ onye idobelo as your friend. Ọtụtụ ndị enyi gị ndị nwoke na-etili gị mkpu that you never care of one day feel to assist them. I will go your enemy. They are informant to your family. You only men and informant because you don't settle them but your wife pay them well. Another Ndi Igbo ekene kwa mu na ama m na ụfọdụ ụmụ nwoke na ama like message anụ nwa nji wee bịa n'ụbọchị nketa but the truth may again must be told. Nke bụ eziokwu ka anyị na-ekwu because na ka m gwazi unu nke bụ eziokwu n'ụwa anụ nwaanyị nọ na because na a lot of men destroy a good woman like women like I always say all in the name of na anacho nwaanyị ya anụ. Now let me make something clear to everybody now. As a woman, I'm not against you being successful as a woman. No. I'm not against you being successful because now society may get say na nwaanyị dey successful. Her time more than her chances of getting married is 50-50. And her chances of getting a good man is 20/100. Iji gwa gị na ihe ha dị na nwoke dịkwana na nwaanyị, ihe ha dịkwana na nwaanyị dịkwa ka nwoke because na a lot of people have made mistake of raising irresponsible men in our society. Obodo also nwoke another woman dị irresponsible. Nwaanyị na-anụtakwa nwoke dị irresponsible. Nwaanyị na-anụtakwa nwoke bụ na that man is good for nothing. Nwere ihe ọ dị mma ya. Nwaanyị na-anụtakwa nwoke ọ ya bụ ọnụ bata n'ụlọ ya dị n'obi ma this is after all ọ na-aka onye anụ nwadị. Nwaanyị anụtakwa nwoke ọ ya bụ na nwoke ahụ will feel insecure. Like for example now a lot ụmụ nwaanyị abụ ha jide ego na a lot of men ya bịa close to them maka ego ha ji ka ha wee dobili nke ha waa. Onye nwe our young boys today na-eje edate ndị ọcha alafute ndị ọcha alabata ha Nigeria ndị ọcha dị 60 70 alabata because na ha chọrọ inweta ego na ha chọrọ inweta green card. Ha chabolo gịnị a good example of an irresponsible man. Osokwa n'ihe mee lot of our ladies today na-eje anụlụ agadi nwoke because na agadi nwoke aha ji ego. It's not all about age and maturity here. Some are going there in the sense na ha chọrọ ihe ha ya enweta. Like life of ndị ọcha kịta ndị ọcha jiz marriage bụrụ contract ha. Be in the sense that nwaanyị ya anụ gị after 4 years or 3 years or chọba divorce and that 3 years or 4 years not target ihe ọ ya enweta in that marriage ha. On being a contract. And that is the same thing ndị baya na-achọ iwebata na ani ndị baya na-achọ iwebata ama mwa nji asị ndị baya because I'm talking about Igbo people. I'm talking about Igbo people now. So parents, there's a lot of war at hand in the sense that Igbo parents today have a lot of work to do because you must raise your son in order for him not to be a nuisance to the society. You must raise your son in order for him not to be a destroyer of somebody else's child tomorrow. Because so what we make out of person on tomorrow is because na train can work of material can one of ma. That is why 2 of them begot children about the good to the society. Man can work able akari can one bolo akari. They will give birth to Onyuoshi. They will give birth to Ikpelima. They will raise children that will become a terrorist tomorrow in the society. Man, some men will not find this video very funny. Man, this video. Indeed, there are still men that are still loyal today in the society. There are still men that you will look around and say that indeed you are proud of these people. Because Ketana, I feel knows also more you can add order. You might not do worse than some ladies. Do worse than some ladies in our society today. Tata nwoke na-agbazi n'izu ụmụ obodo yi eje na just travel around ifu na ụmụ nwoke na-akwụsị n'ụzọ ka ụmụ nwaanyị si akwụ n'ụzọ nwoke aghọ hookup kwụrụ n'ụzọ ọnụ ya bụ ị na-aga mgbe ifecha ka ụmụ nwaanyị ha ngecha na main road keta ụmụ nwoke na-emenwuzi ya ụmụ nwoke na-emezi ya. What happened? Where did we get it wrong? Where did we get it wrong? The end of this video on the by according I found video on TikTok and I love it. And then with this video, couldn't water here me into a tilumbu over Sinketa.
ọtụtụ ezinụlọ etigo maka achọrọ m ịgwa ụmụ nwoke mana nwere ike a na-ekwu ya ụfọdụ a na-asị ọ na-emekwa kwe ma nwaanyị anyị na-anụ anụ n'ụlọ ụbọchị ọnwụ na gịnị ya jegidere ife na ndụ oluzue trust n'ebe ị nọ iwe dead personality n'ebe ọ nọ nwaanyị trust ọ gaghị she can do anything to keep you mana ụbọchị ọnwụ na imegidere ihe oluzue trust forget it. No amount of your gift that can revive her to come back. And by then, if you will go with your enemy, anything can happen. Women can only think. Few are the ones that can rethink. Ihe ọwụna imegidere mewa nwaanyị obi. Ndị nna anyị ochie kekwere ike mee ọtụtụ ihe ebe ndị ọzọ, mmụọ ọtụtụ nwa ebe ndị ọzọ, gbaa nganga. Mana ha emerie n'ilu nwunye ha. Ọtụtụ ụmụ ikorobịa na-ekwu na onwe gị ihe na-eme ha na-emie n'ihu onye ha na ha na-anụ na-ekwu na ha wụ mgbaka nwaanyị na-esili gị nri nwaanyị gị na ya na-alalụ n'ofu ụlọ nwaanyị ma ka be gị si dele nwaanyị ma ihe nwere ike iwepụ ndụ ya nwanne ọkụkọ na-agba nri anya ufe akọ na ya anya saa ihe ọwụna ga-emegide nwaanyị na-anụ n'ụlọ eluzue trọs ajọka osika maka ezinụlọ na nwaanyị bidolu ka ọfụ ụzọ karịa nwoke ọya ka Igbo ji si na ọgwụ nwaanyị na-agwọ dị njọ karịa ihe ọ na o nwere ike igbochi ezinụlọ ọya ka o ji awụ n'anya ụfọdụ ezelu m ihe ụfọdụ mana kịta ụmụ ikorobịa kịta amara ya concubines akarịa alụ ụfọdụ emegidekwuo ya eme ihe nwaanyị n'anya nwaanyị a na-ana na alịlị nọị lotekwa na nka na-abịa nwaanyị adịghị ịlụzọkwa ihe emere ya ọ ga-elụzọkwa nke o melụrụ mana ọ mee elụzọkwa nke imere ya ndụ nwoke na ndụ nwaanyị awụgo ofu ihe ọkwụ ya ka ọ na-awụ nwoke chee ozelu ihe nwoke na-ezekwelu bilibu mana nwaanyị enwekwa ihe ọ na-eme eze ọ na-eme ya emebi esi meluo ya n'isi ọ ya ka m ji necha anya sị gị ka ihe a ga-eme mbụ na sụọ ya nne malụ onye idobelụ as your friend. Ọtụtụ ndị enyi gị ndị nwoke na-etili gị mkpu that you never care of one day feel to assist them awurugo your enemy. They are informant to your family. Ihe ọwụ n'ime n'ezi enye informant because you don't settle them but your wife pay them well. Awuruzi an informant na-enye ọpụpụ na mbata gị n'ụdị silije. Oya ka m ji nọkwa jụ ndị ọgaranya sị ya ka ị ga-esi ka ipue nwoke ji ezinụlọ nwoke nwere future 5, 7, 10 years onwebeghị any achievement o mere mana ọya na-agbagharịrị gị ebe niile gbara na elu occasion unu erie ṅụọ unu pụọ unu eburu nwaanyị ofude ego a na-espendele nwaanyị mana ọ gbajue dọrọ ya ọgbọkuwe nna m ukwu na o nwere udo si edere m ekọọla ya akụkọ odogo ga anya na onye awu onye iloyi anybody can butt him off onye chọga inyela aka onweghị ihe ọ na-eme ịkpọ ntị ya nso onwekwa ihe ọ ga-eluz onye ọwụna nọ na anị ya nọ igokwa na ana oge nwa nọ n'elu na-atụ ụjọ mana odogo anya na onye a nwere ihe ime nwere ya onwe onye chọrọ iwepụ ndụ ya kwụọ ya ụgwọ ka ọ baa uru o nwere ike iwepụ ndụ ya ala ma agwa gị ya ka ikwelu mana ihe na-agwa gị okwu mmụọ sọsọ ndị nwere uche mmụọ ga-ahụta ebe m na-eje ọ ndị okwu a metụgoro maka ama m na mmụọ adị agwa mmadụ kwuo okwu na nkịtị na kama ọ na-ekwu ya ka ndị nwere ntị nụrụ ndị ji anụ ife anụrụ ife ebe ndị mmadụ jere tọọ ka ndị mmadụ na-eje na ime n'ihe na ọ ga-ekwe gị menwu ije n'ije ọwụna na ije eje nwee kama ị na-emere ihe ụfọdụ ị na-ezere ihe ụfọdụ o nwere ihe a na-eme onye ọbụla ịkpọntala nso dị loya si baa ya aka n'ume mere ihe kwesịrị imere ya ka o nwee aṅụrị maka emere nwaanyị ka emere ibi obi adị ya mma onwere onye achọrọ ịba ụlọ ịghọtago onwere onye achọrọ ịba ụlọ onye ọbụla chọrọ ka ọ wụrụ mmadụ soro n'ihe a na-eme gbara ya pasị maka mmadụ gbara gị okwu ekwuchara ṅụọ iyi